This is DJ Enjoyment. If you are celebrating today or you have a birthday today, this is for you. So let's go with the flow. ncheta ọmụmụ gị, ncheta ọmụmụ gị, ncheta ọmụmụ gị, ncheta ọmụmụ gị. Afọ ole ka ị dị? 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 Adị m otu afọ, adị m afọ 12, adị m afọ 13, adị m afọ 19. Biriiiiiiiiii, Riee, ṅụọọọọọ, Mubaaaa Zuoooo, Ṅụrịaaa ọnwụ. Kwenu. Yeah. Kwenu. Yeah. Kwezuonuooo. Yeah. Biko subscribe.